Ndị nwanụ ndị be anyị daalụ na akụkọ a mma akọlụ na ọ gbasa ụmụ nwaanyị ndị na-ekpu wig. Ị na-ekpu wig ịchọ n'okwu, ị na-ekpu wig ịchọ n'okwu maka ekpupu gị efele ga-abụ nke gị. Ụmụ nwaanyị na-abụ nụlụ ọgụ ka ofu onye kpupu ofu onye wig ya gba ọsọ ọsọ kpupu ya nye vam nya ọ dịka ọma na omere isi ifele wee bụrụ nke efu ka isi nwaanyị a gba nha nha andị nwaanyị a ekpupu wig chọrọ okwu andị ifukwu ya ọnwa nwa ma ekiche mekọp. Ọ bụkwa mekọp bụ isi mee isi gị ka ọ dị mma, saa anya kpafu gị azụ ịghọtago chikonata ya ma enye ka ọ dị mma imenye ka ọ dị ka ngịlịngha ọka wee bulie na-apụta wezie elu wig kọva anya ọ dịzịa nnọọ ka onye sachala azụ ite ime ite na-eji ka unyi tofia akwa o wee bụrụ ya nwaanyị a bịara ebe a na-egote ihe akwụ na line mmadụ erike o wee na-ajọmpụ kiu na-akwa mmadụ aka ebe a bụrụ Naijiria a na-akwa aka ma ọ bụ ịnwago ha na-ajọmpụ kiu a na-eme mmara na nyere nyere ihe na-eme nwunye ndị onye ọcha ka o melie onye ọcha afụgo na ịbụ onye ojii o nwere ike ịkpali ga ndị ọ kpaliri ya kpalie ma mama ya kpalie ma papa ya ịghọtago onye ọcha dịkwa yọng ọ bụ agbọghọbịa and ọ sịrị ya who train you who born you nya ọ na-ewetazili mama ya na papa ya ọnụ na fe trainere nwaanyị ọfụma and nwaanyị ahụ dịka onye Ghana ịghọtago amara m ya mana anọ m ọ na-eme ịghọtago ọ dị ezigbo rọngụ na ịbịa mmadụ kwụcha na line ịchọ isi excuse ihe ọfa ọ dịgo osisi isi excuse maka achọpụtara m onwe ya nwaanyị nọ n'iru ọ na-eji iche meet so mmadụ kwuchiche ọ na-akwafe aka ịghara enwe nwa ọnụ gị si excuse ịkwụla ebe ahụ tilili mmadụ apụọlụ gị o nwere ndị na-afọm that habit ọ jọrọ njọ ọ gara asị nwa mmadụ excuse and ọ gara asị nwa mmadụ ndị ahụ dị arrogant dị pompous so and onye ahụ gwara ya si anya si ndo nwaanyị ọkwara aka nwaanyị onye ọcha agbọghọbịa si anya si ndo you are bumping into me say sorry why are you bumping into me without saying excuse ịghọtago so nke ahụ na-agbakasị ọnụ o wee si anya sizi ya sorry ọsị nke ọzọ dịka onye Ghana onye ojii si I will not say sorry ịghọtago ọ bụ ya ka nwaanyị a ji wee bịa kpalibia si ya who train you who born you onye ọkwa ịfụ anyị ga na-etrain nwaanyị ọfụma maka fakote okwu ma ọma ofu ihe a ga-ewetara anyị ọnụ wee kpalie mama gị kpalie papa gị ọtụtụ ndị nne na nna na-atrai kwa mana ụmụaka ada anụ ihe mana nwaanyị onye Ghana abụgolo adult although ọ dịkwa young mana ọ bụ adult so ifele melie taa ekpupụrụ wig ekpupụghị wig onye ọcha ahụ melie rugged wee bịa nso wee tinye aka na wig wee kpupu etu ọnya n'ala ifugi ndị isi ajọka ifugi ihe dị na ya afọ m ya taa amụ tọkwa amụ mana ọ tọrọ amụ ya bụ ihe abụwa bụ kọleji ka anyị mụta ihe afa m bụlọọlọ nneka ijelenze ọ bụ na mba eliza ka nsi na-ewetara unu ozi ọma tụsaa nri ya ka ndị na-akpọ ụdị agwa na-abọ mbụ ndị anara anọkọtasị mmadụ excuse ma ọsọrọ ebe ị na-azọbuche mmadụ ụkwụ na-akwa mmadụ aka ọ bụrụ na ị yara asị mmadụ excuse na edi pompous ịmago onwe gị juru gị afọ ị nara asị mmadụ excuse ma ọ na be gị ma ọ ebe ọbụla ma ụmụ gị ma nwunye gị ma ọ bụ di gị ịpụta ị na-azọbuche mmadụ ọkpa na-aga ị nara asị excuse ifugi wonde daba n'aka onye ga-ekpupu gị wig a na-asị mmadụ excuse ọ bụrụ na ị yara asị excuse ịkwụrụ na-eche onye ahụ mgbe o ji mechie ihe ọ na-emepụ ịgaba mana ị yara akwa mmadụ aka ịghọtago ị ga-asị excuse ọ dị mma ọ bụrụ na isiri excuse ọ dị totally wrong ifugi so kese enyi ya ndewonu ka emesịa